nna Soludo melu omenana ọ bụ na nke nwa jebo ka ijebe n'isi onwe gị ife ọsụsụ m ka m believe n'ụka ị na-eje sị m na m bụ Christian. I can never be a Christian. Soludo cannot be more Anambra than me. Governor wee dị bold enough ịbatala wee declare Anambra State as a Christian state. Ọ bụ na gọvanọ ndị ụka ka ọ bụ nya gwa anyị ka anyị bụ ndị omenala chọwa gọvanọ nke anyị. Even the governor, the past governors, no governor have done that. Ọ bụ the first governor in the history of Anambra. Ọ bụ na agbawa license ndị ụka gbabakwa nkebe onye ọbụla debela ọgwụ sị gị na ọ debala oke ite na biya bụ wayo ka ọ na-egwu gị asị ọgwụ bụ na ya fịa ka ihe ejeje gbata na jedebala gị ya na ụfọdụ bụ na burial ground ka a na-eje edobalị anya oruru a na-agba gị ebe anụnwa bụ na nwatakịrị ada ebe akwa na ebe oruru dị na nwata baa akwa o were nwata a ibu ewu n'isi na nwere ebe ọgwụ ego na nwa na-efu n'ụlọ ọgwụ tata bụ ọgwụ ego na placenta nwa furu bụ ọgwụ ego ọ dịga ka ngwaba ndị be anyị na ọgwụ agbala agba bụrụ omenala anyị ma nwa dibịa gwa gị na onye gị 4 days ma nwa dibịa gwa gị na onye gị 7 days fa niile kwa ndị ori ka bụ nyaba ndị be anyị asị na nwere ebe ọgwụ ego ibu mmụọ n'isi na nwere ebe ọgwụ ego onda ya ono ojuve ebele isi mmadụ were gbaa ọnya Gbam, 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 gbam. Ndị be anyị unu kwesịrị ịma ebe anyị nọ nọ na Gbam ụmụaka esi eme ya na Gbam ebe a ka anyị na-ewetara unu ife onyonyo dị iche iche ebe a ka anyị na-akpọta ndị ọdịkọdị anyị ebe a ka anyị na-akọwa ebe a ka anyị na-ekwu ka o si wee dị anyị n'obi ọ bụ na ọ dara Gbam ma na ọ bụrụ Gbam nke anyị kwuru juo ya anyị ekwuo n'ọzọnụ nke anyị mejuo ya anyị eme n'ọzọnụ afa m ka bụ Dr. Chijioke Igwendu Yambaba Odogwu bụ ezigbo onye Aba tata anyị nwere onye ọbịa pụrụ iche onye ọbịa ama ụfọdụ n'ime ụmụ ike m ya n'iru akwụkwọ onye ji nkụzi eme baza o ji nkụzi eme ọgọ a na-anabata Nmiri Eweilo onye Okalakwu ezigbo onye gbara ya mbọ nọ na Gbam otego ayọba mmiri si anya bịa nọnyere anyị na ibe a niile ọ na-ekwu n'iru akwụkwọ na-adị anyị mma ka ndị Gbam sokwuolu ya n'uwe ka ọ daa Gbam tata ọsị anyị ngwanụ ọ bụla ya obi dị anyị sọsọ anwụle na Nmiri bịa nọnyere anyị tata Nmiri nnọọ rinne nnọọ oke ka anyị gbapụ ya ọsọ biko kọwala anyị kedu onye bụ Nmiri Eweilo gaa n'iru. Okay. Ụmụnne m ekene m unu ekene m Igbo ndị ọma njem ọnụ onye ọbụla na-ege m ntị ana m ekene gị na mpaghara anyanwụ ebe ọbụla ị nọ na wee na-anụ unu m onye na-anụ unu ya bụ onye na-akpọ Nmiri Eweilo Okalakwu ọzọ Nmiri Eweilo Okalakwu Nmiri Eweilo bụ onye Igbarịa m Igbarịa m bụ na Anambra East so Nmiri Eweilo bụ afọ ọzọ m na bụrụ just a nickname no Nmiri Eweilo Okalakwu ọzọ echili echi ọnya ka ọ bụ. Okay, ụfọdụ n'ime anyị na-eche nọ afa dibịa nọ afa ị na-aza dịka onye omenala Igbo a ga-akpụ ya afa mmadụ na-aza dịka onye omenala maka na ọzọ bụ omenala otu a nnọfe ife a na Igbarịa ma olesi m echisili mụ ma mmemesịrị wee nwụrụ dịka otu omenala si wee dị bụ na Nmiri Eweilo ọzọ apụta ọ bụgo na Nmiri Eweilo ọzọ ga-apụta ịma na ife ọ ga-abụ bụ Nmiri Eweilo the second maka ma abụgolu Nmiri Eweilo chili echi the first onye ọbụla jire Nmiri Eweilo wee chi ọzọ na Igbarịa mụ nje nnali ọzọ na ọmụmụ bụgodo Nmiri Eweilo ka dị na Igbarịa mụ as of now otu a ka ọzọ si wee dị so ọ bụrụ afọ omenala ka ọ bụ mana ọ bụrụ nickname ọ bụrụ afọ a na otu a na-abụ eje bịa palọ enwekata mmanya ọzawa agụ na-eche ibe ma agụ na so nke a bụ echili echi ọzọ Nmiri Eweilo Okalakwu na mụ bụ nze na ọzọ Nmiri kedu Nmiri ụfọdụ n'ime anyị nwee ike fa anụbe ka ikwuchalụ maka maybe your background nwee ike kedu ebe amụghị kedu ebe itolu kedu ogbe ito kedu ebe ị ga primary school maka nwee ike ụfọdụ bụ ndị classmate ga na-asị ọrụ nwa class anyị ive mgbe anyị nọ primary school kedu ebe ị ga secondary school ị gakwu higher institution gaa n'iru. Okay.
dịka otu nsi wee hụ mbụ ezigbo afa m bụ Chukwuemeka Nwakalụ. Nna m bụ Nwakalụ Ofieli. Onye ezi afọ ịgbarịa m. Agụrụ m primary school. Ebidoro m ya na ịgbarịa m. Emekata maka na ezinụlọ nsi wee pụta. Ife omenala na-achụghalị anyị rinne. Apụta nna m na-eje nnukwu ụka. Fọlọ obele ife ka ochie fada. Mana nwanne ya nwoke ekwere echie fada. Megidezie o wee nụọ nwaanyị. Mama bụ nwaanyị nke ịbụa. Okay. Otu a ka isi wee megide nna m wee nwụnarị anyị. Epele m ezigbo mpe mgbe nwa. So n'ezie anya mama bụ ọlụ ugbo ka ọ na-ejelu ndị mmadụ ọlụ job. Ọlụta iwe lie. Wow. From that time. So emegide m wee jebe maid. Eje maid n'Ọnịcha. Wow. Yeah. Eje maid n'Ọnịcha. Bido primary school na Waliwo primary school. Ọnịcha. Nke dị n'akụkụ Awaledi of Fatima. Na Ọdakpụ. Side Ọchanja. Ebe afọ ka m gụrụ primary school. Mesịa gụọ na Pioneers Primary School. Nke dị side CKC. Agụgide m ebe a jebe akwụkwọ Ifie. Eso m agụcha m primary school akwụkwọ Ifie. Mesịkwa ebe m gụrụ secondary school bụ na Awawa. Our ladies. Na Our Ladies. Awawa ka m gụrụ primary school. Secondary school. Mana a drop m out na JSS 3. Okay. So abụ m a drop out. There are so many long story. Man ejebe ka nje. Yes. So abụ m a drop out. As God may have it. If I lead to all those things because of ọlụmamụ. Na ọlụmamụ na ezigbo ekum n'aka wee mamụ. Na according to the story akọlụ m mgbe amụ m. Na o nwere alụsị debe anya na-akpa mụzi. Mgbe adị ime m ka ọ mabala atụ. Zibo ozi sisi zie nọ dibịa ka a na-amụ. Olue mgbe a mụrụ m efi alụsị na-abịa be anyị. Ọ bata ojili mpu ya koyepụ ụzọ ebe m nọ. Ndị mmadụ gbafụsieli ọsọ koyepụ ụzọ ebe enibe m. Ọ nọdụ ebe a nenebe m. Ọ nenegide m. My father asịsị gbailie mmiri tilie nnu ọnwụchakwa ọpụba. Every day ọ ya bịa nene m. Every day ọ ya bịa nene m. So otu a ka anyị megidere. Mgbe m ji wee chọpụta na dibịa ma mbụ mgbe ndị 12 years. Mgbe ndị 12 years old ka m ji chọpụta na dibịa bụ nwa mụ. Maka dibịa ma mụ mụ ije n'afọ a bụ ka mmalụ ma afọ a ga-agbatị ya. Maka na mụ anọdugo already. A na-agwa m na dibịa ma m nnọdụ nchela afa na-agba. Nnọdụ na nlọ n'afọ onwe m na-ekwu alụsị. Nnọdụ na nlọ mụ na alụsị dị iche iche a na-abịakwute m na-akpasa m nkata. You know, those are it's a long story, because I'm copy time mana ewe kama anya na anata. Yes. So onyanwa bụ wow. Ụfọdụ n'ime anyị nụ maka mmili. Ha na-anụ maka eze nwaanyị Sọbalị. Ụfọdụ n'ime anyị na-esokwu gị na iru akwụkwọ. Anyị na-anụ ka ị na-etuchali ya eze nwaanyị Sọbalị baba dudu. Ịghọtago? Ilukwuru ebe ụlọ ezumike hotel banya Queen Sọbalị. Enwegokwu egwu bụ nnọdụ mgbe a na-anụ eze nwaanyị Sọbalị eze nwaanyị na-asị kedu onye bụ Sọbalị a and kedu ife ọ bụ. Ime ike just tụnyere anyị obela because ama m na akụkọ ga-eri nne ma just tụnyere kedu onye bụ Sọbalị. Enwego onye debebule before ngwa ebe debebe ya na ganiru. Okay. Eze nwaanyị Sọbalị bụ mmili ngene ka ọ bụ mmili dị n'Ịgbarịa m. Ọ bụ na ị ga ntị ife ndị be anyị na-etu ya bụ obele ngene na-eli ndụdụ. Sọbalị bụ a very mighty goddess dị n'Ịgbarịa m.
sọbala bụrụ my personal thing. Sọbala bụ ife dị elu Igbo arịa mụ ma ndị amụrụ taa ma ndị nwụrụ anwụ. Sọbala imele Igbo arịa mụ ji wee zaba afa wee nọdụ n'ebe anyị nọ tata. Maka na otu ndị Igbo si wee kọrọ anyị na adịrị ewe a na-ewe mbọsị bulugbo n'ebe ndị batalibili ọbụlụbefa. Na anyị bifo anyị abịa ebe ahụ na ọsọbalị bive gwara anyị zuo ike. Maka na ife a na-akpọ ọfịa ebe anyị bụ ife a na-akpọ ebe aba ibi bụ achụlụka enyi. Ịchụgide anụ ọgbafe ebe ahụ ịrapụzi anya. Maka na agwụ owulu dị ya, ụzọ dị mgba dị ya, enyi dị ya, mmụ anụ a na-egbu mmadụ bụ ebe a ka fa na-anọ. Before nyabụ mmili wee welcome anyị mgbe anyị gbagidelu it's a long story. Ọ bụ na ma akọbi ebe a nkọba history anyị ebe a mana wee kama anyị ana. So sọbala bụ mmili na-agwọ ọya, mmili na-enye ndụ, mmili na-enye nwa. Mmili dị na be anyị meli ndị be anyị ji wee wu ugwu. Mmili dị na be anyị meli ndị be anyị ji anọ nka. Mmili na-abụ amụọ nwata na Igbo arịa ma sisi ji ekute sọbalị ahụ ka eche nya bụ nwata ka ọ ṅụọ. Ọ bụrụ dị motive a ji eche nwata afọ mmili ahụ bụ na ọnwụ ha anya na nwata afọ ga-adịdozi ma mma nwụzi ọnwụ ike. So ọ bụ mmili anyị na-asọpụrụ rie nne. Mmili na-asa alụ, mmili na-asọ ife ọjọọ. Mbọsị bulugbo bụ na ịbịa na mmili ahụ ada egbu azụ ya egbu ịgba mgbu azụ ya wele ya pụọ. Ịbịa na mmili ahụ o nwechara nzo ebe a na-aya akpụ, ebe ndị okenye ndị agadi nwaanyị na-eti isi akpụ. Iyi akpụ mmadụ jide gị ebe a o mee gị na-akwụghalị, ọ dịghị ka o nwee ichefu ịgbago until onye ọsọ ya ọ bụ 3 days ka onye ahụ eji wee bịa ọ bata okwu dịga ebe ahụ ya na-aya akpụ ahụ fụ ife ije aya akpụ m everything. O nwere so many stories behind the mmili. So mmili ahụ bụ ife ebe nsi wee pụta ụwa nya bụ iyi ụwa m. Ebe a ka ụgbọ m do, ụgbọ ndị ọgbanje. Ebe a ka nsi wee lepụta wee banye n'ezinụlọ ebe nsi wee pụta ụwa dịka mmadụ wee bụrụ Chukwuemeka Nwakalụ. So mmili ahụ bụ be m in the spiritual realm. Ebe ahụ ka nwunye mmili m nọ. Ebe ahụ ka ụgbọ ọgbanje m dị. Ebe ahụ ka iyi ụwa m dị. So it's likely my home. Ebe ahụ bụ be m in the spiritual realm. So mmili ahụ bụ mmili kpọlụ mụ sị mụ na mụ na-eme isi ike mụ bịa ka m bido dibịa. Ụmụ akụkọ nchọsịrị ịjọmpụ si ajọmpụ maka anyị kọbịa ịma na agba m ewee ka ya nọ 5 hours ebe anyị na-akọ akụkọ taa. So nnọdụ na nlọ oto dịka ụlọ enu efu ya ọbụlụ nwaanyị ịmago nwaanyị ga-etogide efu ụkwụ ya dịka ofu ụlọ, ụkwụ ya nke ọzọ dịka ofu ụlọ. Ọkpọ m Chukwuemeka nzi ọsị m nata n'ụlọ ka m bịa jee eli ozi. Mgbe afọ amabara m n'ọnya bụ sọbalị na-asị Holy Ghost fire maka na azụlụ m n'ụlọ ụka ndị njekwuru medi n'aka fa bụkwuolu fire na onwefa. So if onwere onye m orientation ife gbastalụ omenala. So ife afọ dị m ka otu ka nnọ kọwọ kedụ ka m si afọ dị ebe a nnọdụ otu a nnukwu nwaanyị nwa bata ọkpọ m Chukwuemeka nzi ya sị mụ na ba n'ụlọ ka njejebele ozi. Holy Ghost fire onye ka ị bụ? God forbid. Holy Ghost fire, Holy Ghost fire, blood of Jesus na-agba ọgba m nkịtị mgbaba ọsọ mma agbagide ọsọ sivu ibe agada anụnwa na-elu arụma ụkwụ na-abọ ka ọ ga-azụ mma na-enene ya ọzọ ụkwụ nke izi zọ nke ịbụ atụta m n'akwa ododo m na-azụ akwa ụtọ ọtọta m ọdebe m n'ụkwụ ya asị m ka ebe nna eje sị m na mgbaghalịsị ya na mụ ya ejeli ozi nsikwa ụzọ nke a nsị oke ụzọ nke ọ dịla izi nsị ebe a mma gbagide ịmago mmadụ ịdị n'ala ajọ nlọ maka nna akọgwụ ya kịta nụnwa onwe ka ọ ga-adị gị ma ama m ifugo iwego nightmare na-afụ ife ị na-achọrọ ịfụ na-afụ ife na-atụ gị ụjọ iwetago gabugodi ikunye na ụla ekwesịghị ihe achọzi ịlakwa ụlọ ọzọ ụdị nla ka nna that kind of experience ka nna ewe ama ma ndị ọzọ fa na ewe that kind of experience. So the woman tụta m ọdịbe m n'ụkwụ ya mgbaligide mma etigidekwa tigide ebe a ka ndị wee ma na Holy Ghost fire adịghị egbufa
onye ọbụla na-agba gị na prescribe lụ gị ma sam ma nke nwa ekpechara m ọba niile ike gwụ maka ụfọdụ ndị ụka gada anụ abụba anụ ya basị gị na okwe ga-esiri ike ma ọ nwere onye na-eje ụka tata okwu ya ka okwe musi ike mgbe afọ. All my medical doctor friends don't japa. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Ejegidere m ụka elidi m Block Rosary. Eligidi m ndị Block Rosary bụlụ brọda na-ebu mantle na-edu ụmụaka na-eje karolu ma ndị otu ya. Ịgbakwa n'ime o. Eje m ụka ọfụma. Bata na Catholic Church bụlụ ndị isi. Ewetago mgbe nje Lagos solu na charismatic na-eme everything. Megide nlụ ọka na-eme business m daba mgbe m mebe business ọ daba. Mgbe business m ji wee daba wee gbabaga to Mountain of Fire. Fall and die. Mbele gị ebe a mana m osede egwu. Ewetago maka film na Catholic na Fadre weta na fire chunwu mma wee baga Mountain of Fire. Wee kụmụ deliverance. Si ebe ahụ baga prayer warrior so na prayer warrior. Ka ndị chọọ biko m banye n'ife a na-ebe so na ndị isi. So na prayer na-eme ndị mmadụ deliverance. Solu na-eme everything. Ka ndị chọọ na m lebaga n'ime ebe ife ama na-afụzi m. Mana still onwere na m emechiri ya bụ na malụ nlọ. Na m emechi ha n'anya bụ na malụ. Nke a mgbe afọ bụ mmadụ na-asị na ọla ụla na oleto nlọ ọ bụ maka m. Nlahụ ụlọ dịka vidio ka a na-eme vidio chenya abata edebe m ya na onwere nlọ m echefu nchetasị ebe nche amfa niile bụ terrible dream nlọ na-atụ m ụjọ mgbe ahụ. So asị at a time emegide ebe ahụ mgbe ejesi mbọyị na Port Harcourt na Port Harcourt na Diop Echue Street agba mbọyị ebe a gbaa bọyị nlọ achụpụta m maka na anọ m bọyị olue one day o nwere one man na afọ na nlọ nwoke ahụ bụ dada mana isi ya niile na-acha white afọ ọnya niile na-acha white ife ọ na-eyi bụ akpụkpọ o yiri akpụkpọ ahụ ọ batalụ ndị n'ala na odunye m oduga m na ofu mmiri afọ ada afọ endie ịbata sọsọ mmiri ka ị ga-afọ otopụ anyị nọdụ anyị na-awọ na-enede mmiri ọkata na wonder kedu ụdị mmesịkwa nteta onwe ife dị man na-agwa m ghọtago at a time ka nkọ nke Port Harcourt before nkọba ebe nke a si wee ebe ndị ife men ji wepụta na bọyị na Port Harcourt bụ na o nwere ofu ụbọchị nọ na nlọ wee fu mkpi wee kee m agbụ ama m ka o si wee kee m agbụ mkpi ịma ife bụ mkpi ewu mkpi wee jide m kee m agbụ kechite m ụkwụ m na aka m kedo m otu a mma nkwunyinwu nọdụ otu a ọkpọ m Emeka nsi ya mkpi na-ekwu okwu. You can imagine something kind of dream model. Ewege nna aki some people can say no fabricated story. Mana ịma nso m wee narrate nlọ m na iso m wee lọ nlọ. Yes. Ewatago no mu ama ife mfọ. And even na agwa gị bụ a true life story. Mbi akpọ m nzi ya. Ọ sị m mecha na m ya azụ afịa. N'ife nna ebe abụ time m ka nna waste. Mụ na ba village ka njejewe ozi ezili mụ. Nsi Holy Ghost fire ọsị m ngwata ya onwe gị Holy Ghost fire niile ntụli o nwere mmụọ chụlụ ọsọ mmụọ niile a na-abịakwasị m na nlọ ma mụ dị ike ekpele na nlọ mbata fire bịa fire na-eme ka ọkụ na-apụ m n'aka o nwere ife na-eme mmechagwa ife nwa na-achụ m ebe ọ na-achụ m you know so nlọ ka nlọsịrị dide nlọsịrị dị nlọ ka m kpọrọ ọga m ọza m sị na m agbasigo ụbọchị na ma ya anọzi ọsị m kedu ifo maka mụ na ya dị very close mụ na ya dị very good ọ like m very well bụ ọga m ọ sị m kedu ife nsị ya na ma ya agbazi boy kedu ife na-ese nsị ya na o nwere ọ fọrọ ya ka ọ baa akwa ọ mecha mgbe a je butu akpa maka ọma ma esevutego ego m meji na sa achịcha akpa m sa naira ejiro m ọgbalị moto na-aba anyị nalutaba anyị lụba ọlụ job buve concrete ndọkata jụba onwe m ese ogini na-emede m eva ogini na-eme before njebezia Lagos akọ Lagos mo dị very very funny otu m si wee jee Lagos bụ na ana m alụ concrete na Igbari ya mụ na-asụ afịa oluo mgbe ọlụ ụgbọelu nsolu ụmụazị ibe ma ejeje sụọ ọlụ nọkata kwọva akpụ
na-akwọlụ ndị mmadụ ụgarị ịghọta akwacha akpụ na o nwere one man a na-akpọ Moscow na Igbaria m nya wel m n'ọlụ anya na nkwacha akpụ setụlụ onye m nke ya enye m ịghọtago so nya ka anyị megide ụfọdụ ndị mụ na fatokọlụ mgbe nwa before m jebe maid maka adị m 10 years wee jebe maid ndị mụ na-atokọ nakọtaba natasị mụ na si ya nna kedu arụ dịkwa n'ụnụ mma asị na Lagos kafa nọ nwesị na mma bịakwa na Lagos at least ka ọ dabụzi na mụ nọ n'aka mmadụ ka njezie n'ọlụ onwe m n'aka ejego maid nọ n'aka mmadụ jee bọyị nọ n'aka mmadụ ngwa ka njike n'aka m jee ka mma ife a na-asị m ife a ka mma ya hapụ m ọ gwasị m oke ngwa m sevute ego as of then pasị m chọba 20,000 ego ụlọ ego mmenyefa kaba wee ti m n'ụlọ mụ chọba ife dịka 20,000 kwa ego mmeju wee gote afịa na afịa fa na-ele bụ na bus stop ka fa na-ele nwesị oke na nsogbu adịrọ mgbe bido wee họzụlụba mebe sekogide ego olue December time of abịa nwesịfa na ego m agbagote nwanna m at least ejidogo m ebe 70,000 kedu ka ọsịmoke ngwa m kwado ka mgbagote famigide m taa echi oluo na around April after ka agbasi December ọ nakata nwe kpọkata si ọ bụ na ị chọrọ na ịgbanụ m ka mmalụ ife mmemme owesimoke wee nye m sị m baa moto mụ bịaba Lagos mụ na ba na-akpa nkwadosi ya wụsị ya rụsi FM paakị akpa m buli ụgwa ndị be anyị na m na-eje Lagos baga moto ruo Ọnịcha baa moto na-eje Lagos n'elu na kedimafia na maza okay ya ruo maza lutua wepụta fonu m kpọọ nọmba onye ring ya obizi anya gbanyụ anya fadị mmadụ eto mkpọ onye nka ring ya obizi anya gbanyụ anya mkpọ onye nke ọzọ bụ na obulgo ụzọ gbanyụ ya before mkpọ onye nọmba fa niile ji switched off ejenube m Lagos. That was my first day ịma obodo a na-akpọ Lagos. Onwe onye mma nwe nọdụ otu a ụwa wee dị m ka Ghana nwe nọdụ otu a na-ene n'onwe m kedụ uche m bụ ofonu fenyụlụ ịmago na onye chọtara mmadụ ntọ na-akpọ switched off. The number you are calling is kind mmekwere ya ka uche nke otu mkpọ ọzọ mmekwere mkpọ onye a mgbe kpọgide ndị a na fonu kpọgide ndị a anọlụ m more than 4 hours chai ebe m na-akpọ ndị a na ive nwe nọkata ofu uche m wee sị m kedu ife mmemme nwe nọkata ebe a nọkata na paakị o nwe onye Igbo njelu na si ya na onwe ndị nna echekaba bịa nọdụ na iru chedi ya wee nọdụ na-eche ndị nwe nọkata wee kpọọ nwere ofu onye nna serve mesin na be anyị mgbe afọ ya bụ Nuru onye Yoruba ka ọ bụ ịghọtago so ana m anụ ka ọ na-ekwube ụmụ Lagos nke a ịghọtago nọ Lagos na onye Lagos ka ọ bụ nwee kpọọ ya na fon wesị na kenive na-agabiga na mụ nọkwa na Lagos kịta wesị ma kezi nwekọbalị ya otie wesị m na nya bụrọkwa na onye Lagos na onye Ogun steeti ka nya bụ onye Sango nya bụ onye Sango ọta nya bụ onye ọta simoles mama ya ejebe ọta as of then ife ọgwa m bụ from Sango to Lagos bụ 30 naira mgbe afọ ego moto of which not very very close you watago na fana bochi alụ common border yes wesi okay wesi aka njebe kwenu bu na afọ ka mfugo n'ebe nọ ka nna akpọ ndị amafa ga pick call wesi m nsogbu adịrọ o wee kpọ nwanne ya nwoke a na-akpọ Sokomi nwanne nwoke afọ wee gwa m nye m adreesị otu m mesi gba wee banye moto na-eje Sango ọta luzie na Sango bus stop ọbịazebe a pikili m wee jebe na befa bataluwe befa fe welcome si am aka m eji ego ma gbago moto follow n'ofo bataluwe wee na-akpọkwa ndị nụ emecha nọmba fa gaba nwezi egwele pick call m throughout that time na ebe a nwe nọkata wee sị ka m kwụsị ịkpọfa wesi okay ka njiwe n'aka m bụrụ mma na elonu stand ya alọ nwa m nwee jụọ Sokomi si ya kedu ka m mesi mee na mụ chọkwa na imepe banki kedu ka m mesi mee mami ya nọzi ebe nna ajụ ya detin mami ya wesi m na mmepe banki na Lagos na ọfịakwa n'larụ si m mewe driving license nsi ya mba mewe voters card nsi ya mba mewe international passport nsi ya mba si na banki ya nacha m ihe ndị a niile si m ka wesi okay na emepebe banki before ka m mesi mee wesi m okay
Munye ego a ka nyata imu na banki. Ka mi oluzie mgbe nne idili ya ka nye nwesi ọkwa na eziokwu mama. Wee were ego wee nye. Amara m na ụgbọ ndị ori ka mba. Mama mmadụ. Wee were ego wee nye. So ego onu nyali ya ka wee bido sokomi bụ fayawo ka ọ bụ. Ndị ịmago ndị fayawo ndị a na-ebute beelu Okalaka. So ebe ọ na-ebuga beelu Okalaka bụ na supermarket Katangwa. Onye ọbụla nọ Lagos malụ ebe bụ Katangwa. So na Katangwa ka ọ na-ebugala. O nwere ofu onye ọ na-ebugala bala akwa. Mgbe kọbasịalị o wesị mma ya azụ ahịa akwa. Wesị na mma azụkwa. Ụfọdụ fat na ka m nwere ego a bidogodo ọnụ ọbụla obido. Wesị m ngwa ka ije. Mụ na ya wee luo. O mee m introduce to the man ọ na-ebutala akwa onye Yoruba befa. Wesị ya na ọka m mụọ afịa na nke ya. The man wee kwe m. I wee nọdụ n'ọka nna obele ka m mụta n'afịa. Ka m emesịa ọ nabata m ọfụma bụ the man. Ọ nabata m ọfụma. Ọ nabara ụmụ ebe agreement ma whatever. No mmeshazi ya onwe ife mma nye ka m gosi m ga ya gwa m the secret of the business. Nwe nọdụ anya nọgide na-eyuzu obele ego mwepụta wele ya na-agba moto na-eje nọkatazi ego n'ụgwụ and adị m determine ka m mụtasị ihe na-eme ebe na amụtago m na onye Igbo ka m bụ. Ọ bụrụ ego na ka amalụgo m ife a na-eme malụ first grade, second grade, last grade malụ ihe niile itigo uchu na etigo m uchu mata ife a na-eme. So ejegide na mgbe ego m ụgwọ mama ngwa biko ka inyezie m ego nu ka mmalụ ọbụgodulu akwa ka mma na-ache n'aka because as of then ife eji ebube ile Okalaka bụ ebe 170,000 or 180,000. Ma mejiri such amount of money. Sị ka ọbụgodu ngụta na-ache n'aka na-elenụ ịghọtago mama ngwa ka inye m ife na ọsị ma ọmọ Igbo kilo chia. Say mama the money wey I give you na. Ọsị m okay next week. Anyị abagakwa next week. Mgbe kama mma na-anọzụ n'ụlọ nweziela ụkwụ onye ọbụla amaala ebe Sango dị malụ ife bụ mmadụ ije ụkwụ wee jebe super Katangwa abụla egba ije ụkwụ wee si Sango wee jebe abụla egba onye ọbụla malụ Lagos ọfụma ka m ihe na-ekwu ya ịghọtago nwee were ụkwụ wee na-eji ya mma ekunye ebe 4 wee gaa ngagide ife mmeji welu ebe abebe 7:30. Okay malụ the distance 3 hours 30 minutes 7:30 ka m meji welu dia welu kpọsa afịa. The man wee nọkata ndị mmadụ wee gwa bịa si anwa makwarụ n'ụkwụ ka nsi nji asị iva o wee tie kpọm ofu ụbọchị nzi ya ọ sị mama the kind of risk m na-eteki si m na ndị Yoruba bụ ndị befa na fa ji isi mmadụ eme ife si m ma chọ ka ebele isi m si m na ụzọ afọ m na-agba no na mbọsị mma aja amụ ndị a si mma emezu ụdị ife a na ọ dịrọ mma nwesị ya na ọkwa na ego m ọsị m ọ bụ na mafuru ego moto mma bịazina o mecha mgbe a nyebe m 300 naira 300 naira ezuru ọlụ m because ego moto from ebe afọ to ebe mgbe afọ bụ 200 naira 200 naira bụ ego moto onye m 300 naira m besi na ya wee lie nri ife na-emeze bụ njeje gote ewagoy ngote ewagoy ngote garị gbafụ kọpụ garị ngote garị 50 naira nke garị afọ eke mkpolu garị mwunye n'ime ewagoy ntọnụ onye nlie mgbe jebe ife na mpụtakwa abalị nwụkwa nke ọzọ ịghọtago otu a ka m si eme ya ife ịmagolu ego ntị ya na bankị ka dị echere ka nwaanyị nyenu m ego madam nyenu m ego m next week emegara ego nu sebekwa okwu mama you said next week the other day you said the next week you don't reach 2 months na mama ya na make I know what I go do I know they eat again ọmọ Igbo cheso owo ile cheso owo mi mana akwụ ụgwọ ụlọ mana akwụ ụgwọ mmiri ebe m nwaanyị nji anị ego ọ bụ na anya na m ụgwọ ụlọ ma mgbe ego na mma akwụ ya bụ na m abago m ụgbọ amaghị m ihe m megwu ọ bụ ka m kwụ ụgwọ ụlọ hapụ
ebe o sizi wute m be m bụ na nwoke notice na m ka ji ụkwụ abịa ọ kwụsịzi m sị m abịazina chedi ya ka ọ dabụ n'ife mmemme echi polisi abịa jụọ ajụjụ ma abịazina amazi m ebe ọzọ mma aga wee nọba ebe a bụ wee kpalịbazịa na saịdị a chọba ebe a na-alụ mesin mma ala alụ na vileji wee bidokwa wee savava mesin na Lagos savava mesin na Ogun steeti Soliva na-eje ọlụ job man wee megide ịmago na onye bịalụ na anọgo m 2 months akwa nyi mmụọ akwa ife vileji iwe a mbata yiri akwa adịmadị presentable nakọta wee nsevutezi ego ebe a na-akwụ mgbe ahụ na mesin bụ 15 mana vileji ebe a na-akwụ anyị bụ 800 so nke ebe a katọ mmanụ nwere ya sevutebe ego gobe akwa ngozizi akwa ibe bụzi nsogbu m bụ na nyicha ngote akwa yie asị m yicha akwa yipụ ile ọzọ jee ọlụ mbatazia nchọba akwa ma achọba nchọbazi akwa m na-achọba m nwere ike chọọ akwa anụnwa mbata na asịfa nwere efela akwa m asị m mba na o nwere nọkọtazi enwere ike nwafa nwoke nke nọ skuulu anọkọta ofu ụbọchị ọbata oyile akwa m ọnụ ada okwu oyicha oyi ọzọ oyile akwa m si you help me see that my cloth na ọsị m chọọ chiere ni chọọ ya were ni Chenoli they get this kind of cloth. Ọgwụ ebe a ka nsogbu si wee bido. Ibe kachasị wee wuta bụ obodo ebe katara. Foonu nwe kpalasa nwanne use. Ọ ga nchọ akwụkwọ foonu bụ achọwa. Mama na ọ gwara be ndị ori ka mi. Mana nwanne bụ nwoke dị very very good to me. You understand? So adịbekwa ibe a ka amago m na kịkọtọ ha ọ bụrụ nkọtọ. No, my experience yes, your true life. So later on mbuli akpa m nwoke nna asavụzi mesin onye egwura ife mere m n'ụwa nwepụta kọwala onye egwura kọwasịala ya ọ sị ma why did they do like that ọ ya carry your clothes to come nwebuli akpa m bata nwunye ya na-akpa isi ịmago mmụ kpako ife a kpako a na-alụ na gota ọ bụrụ cement no mmụ ibe kpako ibe a na-alụ na gota abata ewelu ibe kuchie gota kwụọ plank kwụcha plank ịghọtago onye anọzi ebe a na-akpa ọkpachi isi ọ mechie na ọ sị mama nsị ebe a kakwana ọmụmma ka nwere rest of mind at least ndebe ife ka mmalụ na m ka wee ife ndebe mmadụ dị etinye m ife n'ife m nwere na-alarụ ebe a nwoke anụ wee tụta format ya ka m kọsa ife ngabiga n'aka nwaanyị anụ nwoke a wee sị m okay as you dey stay here na see what I go do for you you dey hustle well you dey hustle well see how awesome my wife go dey cook food they give you free oh say thank you baba thank you the reason why I do this thing that bank where they no gree make you open make you save money open bank I say thank you so much sir thank you awesome now I go dey save money for you because you boys if they give you money now I go dey spend them they lavish the money make I dey save the money well ya na ezigbo ife ka nwoke melụ at least anụ m alarụla adị m akwụ ụgwọ ụlọ na-eli nri nwe sevube ego anyị ji ọlụ ede n'akwụkwọ nnọkọta ebe nsi wee mazi na okwu adịghị ya bụ nnọkọta nsị ụmụnne m kpọọ m na phone na village m sị ya oga abeg make you give me borrow me 20,000 make I send for my people ọ sị 20,000 why na oya make we go work anyị jee ọlụ bata mma anagide ego a ọ nọka onye m 10 hold this one first hold this one no dey give them money like that uche m wee gbawa dị wee nọkara onye pụta akwụkwọ wee gbago ego m gbagoje ego m wee na-agbawa 20,000 bụ ego sevutego wesị ya ego ezugodu m ime ihe mmemme na nwekpa onye ọga nsị ya the money wey I save we don plenty make I open bank make I put am give me the money ọgwụ ebe a ka m si baa n'okwu ọzọkwa from pan to fire ọzọkwa here Chineke God nwoke kedu nyezienu m ego m nnu esi m pụta ụtụtụ esi m na nli anyị luo na site igo imu nli igo asị m ka anyị ma nọọsụ ha ma ọ bụrụ ego ama na mbụ nwazi ngwa ma nọọsụ ịma nọọsụ ọ ma nọọsụ nya ji aka ya gbakọsị asị m na ife fọzị bụ 70,000 mgbanye m nyezie m next week next week a ga-anyị nọgide lo tudeze na ọ kwụsịzi igbu imu nri ịmago na ife eji achụ mmadụ na be anyị ịzaba ahụ nọkịta zasaba ya n'ụkwụ mmanụ ịchọwago m nwunye ebidozi emebezie omume dị aṅa amazi m ife mmemme emechakwa m larụba na street
ebupụtara m akpa m ife na-emezi bụ ndị Igbo be anya onye ebe ndị Igbo na-azụ afịa azụcha afịa mechie njelado n'enu tebụl alarụ m ebe a for 4 months kama m sozi ndị ọzọ jebe ọrụ wee save ego onyalụ maka nsevụta ego jidela aka m ego m ruru 12,000 mgbalụ jebe bank ndị ejigo bank eme ife njebe bank dejila aka m si ndị bank gadi ibe ihe ya dị asị na student account mgba mepe anyị emepekwa emepe nkwụnye ego nu mbidoze njere nụ mbata nkwụnye mbata nkwụnye nwee kwugide ego m wee na-elu ebe 50,000 ife bụ ọlụ kọnkriti bụ na arụ gị niile ya na-acha white ufu gị ya na-afụ gị ụfụ nwenụ kata wee sị na ọ bụrụkwa n'ife a at least atago m afụ nke onye elie ta nke ọzọ ndị enilie ka m chọka n'ife ọzọ mmemme ebe m na-eji egote ude ga-etechiwe ife white mago arụ ga na-ekowo white m na-eje achụ ude onye na-elu ude wee nye m ude avọ sị m na ude mụte na ude a ga na-emechi onye Igbo be anyị ka ọ bụ onye Ebonyi steeti sị m na ude mụte enye ude a dị mma wee ju onye ego na ife ọ kpọrọ m ude avọ mgbe bụ 70 naira 70 naira nenesi ude a kọpụ ude a bụla ibu ude a ka a na-ele 70 naira nene sent ya ọ dị very good si 70 naira ka a na-ele ude ife ama abaiwago m na nnukwu akụkọ na ka abaigo akọ m etobego ogologo mbaga go ahead please. So nwee Natania ude bataluo nenekada uche m wee sị m onye a na-ele ude a 70 naira nwere ude anụnwa wee jee lebia at least nlegodi ya 100 naira 30 naira again. I'm ga-emeke kwene again. And ndị Yoruba na like ude wee nwee nọkata nwee sị ya ego nke na-ele katọn ya ọgbakọ m katọn ya obunye m ya nkata obi bulu ude aba n'ime afịa baa na street mbataluo street ya nna a na-ama amụ ngafe mbataluo mbataranụ mbulu ude debele gị ndebe n'enu mkpọ ofu nwaanyị nọ ebe a nsị abịa ya ewa nsị na musi na kọmpani ude anyị dị na anyị na-eme promo ọsị m promo anyị na-eme nwa ebe mma adachi ya ma nyagolu m abịa mgbe chebe another thing kedu ife mma adachi ọnya mgbe chedi ọ bụ na obu igo m uche ngwesị agolu ude a na ogoro enu ude a 100 naira na ude a bidozie kpolowo dị ude ma ọ bụ ndị Yoruba kọwabazie kwube m ive ude na-alụ ma ive ọ na-ada alụ si ya na ude a kịta na ọ na-agwọ ezema na ọ na-agwọ pimpụl na ọ na-agwọ kọrọkọrọ na ọ na-agwọ si ya na itere enu ude a nwaanyị wele ude okiriji anya elele m obele mana onwe ive mma adachi ebe si na kọmpani nụ bụzi dị highlight of the whole thing. Then nwee na lue n'ụlọ wee chebe na wee letego m obele wee chebe kedu ive mma adachi ndị a o nwere ncha nji awụgharị April soap mgbe abụ April na ọkị soap mgbe a ife a na-ele mgbe abụ 30 naira wee chekie nji uzuo ọkị were good perfume wee cheki April nwesị ka nji uzuo April wee jee go katọn April bata debe wee chekie ka m mesi wee mie wee cheta April na 3 tinye ya gbaka ego ya ife na-ele April mgbe abụ 25 naira abi ya ọ dịka 25 naira mgbakọcha anya wee jee street ọzọ wee batala wee gba ndị street ya si ya na musi na company na mụ bụ ive gift bịa onye ndị Yoruba ala ejuru ntị anụ gift fa kpọba ndị befa sefa bịa wee sịba kịta si ya na moto anyị dọ n'express nọ mụnwa na ndị otu m agasasigo na mụnwa bịsị ka m bịa ka nyefa nkefa si ya na igoro enu ude a na nchinya gị ncha na atọ ọsị m yumi na nsị ya igoro enu ude a na nchinya gị ncha na atọ now ana m ele product na abụ agbakọrọ m ego na m na-ele nwe gain na April soap nwe gain na ude wee sị ya na ọ bụrụ na igoro ude a nchinya gị ncha na ata mana ibe ya ege bụ 200 naira si ya gị igoli ya 200 naira o wetazi anya ọkpọ ndị nababa igolu ebua nye gị ive na nye gị ncha isisi maka na osisi ka ọ na-adị n'ive na o na-eti ọkpọ ndị ọzọ abịa wee lebe ude kama na ive na-emezi ive notice bụ nle ude nụnwa ebe nlele ude a next week nnachi ya azụ ebe a ọfọfọ ga-akwọ m ihe ya kara ọmọ ibo ewa
ọ bụrụ ude agbaghị ọkụ n'ihu ya na bụ ezelu bụ ebe ọbụla nlele ezelu street ya for life mmeje for life even ma today njewe bọs o melụ m from Abiokuta to Ochodi o nwere street nna amarọ nne jụrụ ụkwụ wee ga from Abiokuta to Ochodi akacha m Abiokuta ilu uda to Ochodi o nwere street nna amarọ nne jụrụ ụkwụ ma wee ga mbata ya n'ụba moto oluo na bus stop buzelu udem so the thing megide m nwee n'anya na company uda wesị ka mkpọka na ndị company wee kpọọ nọmba ha ọ bụ na na Lekki town ka ọ dị wee kpọọ vasị m mmụbịa wee bịa wee kọwasịala vakansi elu udeva dị ma na okwe m n'aka onye Delta ka ọ bụ ụzọ bụ afịa okwe m n'aka sị m na mụ trial na ọkwanye mụ na market liver no wonder na ude na-apụzịkwa n'afịa na the distributor ha were ebe a na-ebu ude steady the man wee buize m ude na-ego 70 naira o buize m 40 naira as company price ma ibe ọ na-ebunye ndị shop bụ 50 naira o buize m 40 naira nye m ivana nke April ka m chọziri ka njekwuo company fa ka njeje buta fa gwa m na m ego 500 carton tupu eji ụmụdị ego so the man buize m na-egokwa April a na-ele the ten buiche m ma cocoa butter buiche m ma o nwere so many ude o buizi m market bụ ude wesizie na ude ahụ wee meki ego kpakọgide ego ma ego m luo 250,000 o nwezi n'ebe kedu ebe m mejezi nje ebe a ya lego m ebe a ma likezi ije ebe a ọ bụ na ọ gbawa ọkụ o wee jide wee tile m anya wee nye gị azụ ya wee bido abịa fon eji ebu m ụzọ rent godo ụlọ maka mgbe nna gwa gị aka m ala na street o nwere rentezi ụlọ birizie n'ebe m at the end of the whole thing ka m bidozi abịa fon ọ bụzi na ego fọzi m n'aka bụ 45 naira 45,000 ife a na-eme na eyi 2011 2012 ka ihe ame bidozi abịa phone with 45 naira even the bido bụ 12 pieces of phone mmụ tukumbo ive na ka nji wee bido mmụ fairly use nke ndị ọcha use yọtago na ka nji wee bido mgbe Nokia 310 ọ bụrụ kadimafia ka na Symbian phone ma kadimafia Java ma C300 ma 2 mago mmu phone na nwa nke a na-acha red mgbe a na-echefusigo mma afa mmu phone so nya ka nji wee bido wee lebe phone megide determination bụ a key of success na gwa every young man out there. During those time nọ ebe a nọ ebe a adịmen nwaanyị anya just m tinye focus ka m make ye name from wayo niile ndị a gwuru m adịmen nwaanyị adịmen anya nwa akwa nne ya adịmen just m focus on ibe na alụ yes you want to go yes so 3 years can jump to 3 years okay this time ibe a na-eme nlọ na-abịa mana ọ dịrọzi steady ịghọtago ọ dịza ka agba break hapụ m mgbe a arapụkwa m ụka mgbe a na-ekwu ibe arapụ ana m ejechere m Sunday service ibe mana adị m ejezi ọkụ ụka maka na ifocus my attention na ime igodo ego mbidozi abịa phone mgbe mbidozi abịa phone ka m bidokwa jebekwa ụka so 3 years nji wee zụọ abịa phone a mgbakọ ego m mgbakọ ife dị na chedi ma ọ na-agba 3.6 million ọ dịka ọda dị mgbakọsịrị datin mmala ego na dị na chedi m ka nlọ nọ na chietala azụ ka mmụ nlọ niile nọ na chietala azụ mụ na ba village mmụ tagidela afọ niile wee bịa Lagos lijubezi afọ rent ụlọ ọ bụrụ mgbe fọnish ebe m TTV mebezie big boy wee abịa 3.6 million kesa na village mgbe aka nji baga mountain of fire wesi ya mụ na gị ya eme ị ga-anụ ụdị ya ebe aka m mbidoziri ịghọtago so onye ọbụla na-abịa kịta na-ezi m ozi ọma mụ bụ ndị abụ na-eme tankraya morning cry even na cry mpụta ụtụtụ nje zizibe ndị mmadụ ozi ọma chegharị ya n'ụwa na-achọ mmebi abụ m a devoted Christian as of then
ịghọtago o nwere ebe ọbụla akala crusade mma na-eje ejesi ma ụlọ ụka TB Joshua ma synagogue ma nke adịkwa n'Ogun steeti bụ nke Winners Chilo ejesi ha nche mụ na anọdụ ka ndị chọọ na afọlụ ma anya ka mama pastọ ọ ga-ekpepụ mmụọ ọjọọ na-eme m ịghọtago now the funniest thing na-eme ebe a bụ na mma anọ na-achọ ka pastọ fụmụ pastọ ada afụmụ mbọsị afọlụ ma afụ ọ bụrụ na ọwa yo pastọ sị mụ kunye na-etesi na Chineke ọka isi alụ ka pastọ afọ m taa na nsogbu m agụna ọ sị m na ọ nwere ya na-aza chi na bunu nsị ya Chibuike ọ sị m Chibuike sị m na anya afọlụ Chibuike ka Chibuike were asidentị na ọnwụ wee gbuo Chibuike ọ bụ na Chibuike nwanne m anwụgo bifo mbịawadịwa ebe a sef nwesị ya pastọ na Chibuike anwụgo kwanne ọ sị m kedu onye ọzọ bụ chi nwa mmanụ nkọpụsị akụkọ ya na obi m siri ike mmụọ m siri ike na ụka ebelivulu m in our Lord Jesus Christ as of then very very well ka ndị chọọ na m deliver onwe m and all these things maka ibe abụ na-eme m ịghọtago asị m okwukwe m nwere okwukwe tinye asị m na okwe m esiri ike ntị isi okwe m ike mbọsị emekọtara nwere fada ewetara anyị na atamaki maka na abụ m born Catholic no matter ụka niile na na-eje ụlọ ụka Catholic lukwa nje nnọkọta njekwe nke nụ nwe miti ofu fada ewetara anyị ọfụ wee bebe akwa ka nlọchalụ nlọ nke nlọlụ ndị akụlụ m ife iwumana m amụla na mmiri bụ sọbalị na mmiri ya ka m fọzili bata na mmiri n'iru mmiri esi agbada sọbalị ọkpọ m emeka nzi ya ọsị m n'ite abụlụ ka nje chulu mmiri ka mgbago nnaba n'ụlọ warning nsị na mma anwara ya nwa ọ tụkwasị m ya daa ụla mgbubuli ite mbọsị abụ ka biznes m bido wee kọrọ mbụlụba biznes m wee dabazi m wee jee meet ya ndebe ego edisapia ibe a na-eme na Nollywood. Oh God. The first day ego m furu bụ 80,000 naira egụcha m 400,000 nje eje abịa every Monday ka nje eje abịa gụcha 400,000 nje eje abịa mụ na my sales boy gbakọsị abịa ma gain ma isi ego decha anya iwere gain iche isi ego iche mana afịa nde ego mmeji wee gote afịa lelele bụ 400,000 gbakọsịzi anya nwa gbakọba gbakọsịzi gain bosses boy m sị kedụzi andọ na-enye m ego atụrụ elesi abịa mbata nnakọli ego kezi ebe gain niile anyị wetara dị n'ọsọsọ 400,000 ego mmeji gote afịa afọ kezi ife men ọ sị m na ọmakwụkwọ nya na-enye m ego of course na ọ na-enye m ego na mba ebori ori nke a nweje wụcha arụ bata cheta na onwe fonu nne dara nle mụ ji aka m le fonu ebe 80,000 nlelu nne dero nwelotia ọ bata gụwakwa ego n'ọzọ gụchazi ego na ego dị 400,000 bụzi 320,000 ụwa dị m ka fim onwe bata na be m kpochi akpochi sọ mụ nọ onwe bata be m ego m gụcha na chedi mụ na ya gụcha anya ụdị 400 mụ na ya mebe agreement gain si ya gain asị ya nwere ego bata ya dị debe na tebụl jee wụ arụ wụcha arụ pụtazi ya gụzi ego na 80,000 fue n'ime otu a ga mbufe mgbu m si wee bido mbọsị a ka ego m bido wee fube mbọsị nji wee mara eziokwu na ife na-ewele ego m bụ onwelu maka na anyị nọ na police conference n'azụ polisi ka a lụrụ detain ofu onye polisi bụ ofu enyi m na-abụ ọchịje na nke enyi ya nwaanyị ọ batala onye m onye Igbo be anyị ka ọ bụ so mụ ọ like m wewe ọ bata wele ego onye m sị m na olura nke enyi ya nwaanyị ga-anasịsị ego niile mụ debele anya ọ bịaza Mọnde onye m ego abụ mgbe notisi na ego m na-efu amago nke agba amago m na ego m na-efu ama m ihe na-ewe ego ma nwesị ka mmalụ maọbụ mmadụ na-eme site na room m ewere ego onye polisi wenye m 25,000 ngụcha anya n'iru ya ọgwụ anya nsị ya gụọ ọgwụ anya gụcha ngwụọ 25,000 wee were ego a webatala wepụta ayọn m katọn ayọn m tinye ego a were katọn mmanche onwe ife ga-eme ka nchefu anya mbọsị ya nwere katọn ayọn a banye n'ime katọn telivishọn m tinye bulu ibe aba na wodropu m tinye kpochite wodropu welu ki jee na pilo mepee pilo m tinye ki ebe ahụ weli evili isi ka mmalụ ka onye a ga-esi wee baa ebe ahụ nke bụ onye polisi ka mba sel mban o wee luo Mọnde onye a ga-apụta wiiki ka ibe a nọrọ ọ jụrụ m ya sị nso luo Mọnde emetụrụ m ego aka so mụ wepụta kpọm na fon mpeaza mụ wepụtala ego
gwaje bu ya sị ihe niile otu a nsi wee bupụta ya wepụta kii ọ dị ebe ọ dị nwere atụ ya aka bataluo kpọpe wardrobe achịkwuru m akwụkwọ wụkwasị n'elu katọn na ọ ya bụ dobe ya otu ọ ga-abụ mmadụ jigodo style emekwa ya akwụkwọ echifutu ma na mmadụ jele ya bata ọ dị otu ọ dị fụchasịa dọst dị ya bupụta ebe a wepụta ego dị 20,000 25,000 ka ntị 5,000 miss ya mbọsị aka nji malụ tụrụ na ife na-eme m Monday abụ ga nna akwadokwa ije afịa nna achọ 100,000 n'ego afịa m ka ebe m mesi gbachi ego onye polisi ya mgbe kpọba onye polisi wesịa biko na mụ yuzulu 5,000 n'ego a biko gị jego 20,000 ma m pụta mana eji ọkwa m nye ka m eji akwụkwọ 5,000 ahụ otu a ga 3.6 million naira worth business si wee daba mmadụ gwa gị na ibe na-eme business ya ichene na ọ na-eli ya n'ọnụ adị m eje bịa palọ adị m eje klọb adị m achụ nwaanyị mana ego m ụdagide business m ụdagide dato 700,000 from 3.6 million mana ọlụlọ ka nna alọ na mụ malụ na ebe a dị na nlọ a nwejekwuru fada wee kọwalị fada si na fada na egodi ife nna fada wee kpọọ m nzi ya ọsị mụ na va n'ụlọ ka nje bido dibịa Father, ngwasị fada na ebere ọkọ na ezigbo fada you are not called. dibịa nna agbala ọsọ ga-ese m jee bido nọkọta ndị obele nwa ma nje mebe dibịa na vileji jee soro ndị okenye tawa ọjị na chiwi ike na akpụkpọ na-atụ nzu nsị fada ịmara ebe ị na-akọ mụnwa bụ onye amụrụ n'ụka. All my medical doctor friends don japa. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Now, before this time now, my mother ebido gị ya. Even my mother ji wee bido ya. Omenala dị na nna mma m na-eme dibịa. Okay. Nna mma m na-eme dibịa. Okay. Ikwu nne mpa m, mami ya na-eme dibịa. Okay. Then, ikwu nne mpa m avụ. Makọla ajịlịja na Aguleri, ụmụ nkịtị Aguleri. Bụ dibịa eze alụsị ka ọ bụ, aka ji ọfọ. So dibịa dị m na gali dị m na gabe. Dibịa bụ malụ nna m ọjụ na ọma mme. Nwanne nwoke na-eme. Ọjụ na ọma mme. N'ụka. Ofu dibịa bụ malụ my mother. Ofu dibịa bụ sota m. My mother wee jụ na ọma mme o wee n'anya ụmụ na-ese. Ụmụnne m na-ese ka enili naanị. Maka na ọ jụrụ na ọma mme dibịa. Ọ bụ na ife ụka nsi aga ije ife na ụkwụ m aralịara. Maka na so many people na-amarọ how far. I amarọ how well. Onye ọbụla a na-akọla sị ya na mmiri ji mebe dibịa ọ ya ghọtara the story behind the dibịa. Ihe aghọtara ya ọ bụrụ maka mgba mbọ ka m fụ na m emeri ya na m gbalị mbọ. Ọ bụ na Jizọs na-anapụta ndị mmadụ na ọkwara anapụta m. Ọ bụ na okwukwe na-azọpụta ndị mmadụ okwu aka azọpụta na m welu nnukwu okwukwe. Ọ bụrụ na ya na-ebe bepụ ajọ mmụọ n'ụka aga m egbusisi ajọ mmụọ nke egbu aka elu 1000 maka m ụdị ike ekpere. Ọ bụ na by Bible quotation, Bible verse, ekpere plot wee Bible, aga m eji egbusisi ya onwezi ajọ mmụọ ya nọ na Anambra mgbusisi ebe ncha. Maka na mụ kpelu buo ọnụ ana m ayọ ọsa. Ibe nje ayọ ọsa bụ na mụ mee 3 days dry fasting. Dị na ayọ onwe m ịṅụ mmiri. Ndị mountain akwa ya? 3 days dry fasting bili n'ụlọ ụka. Dị na ayọ onwe m ịṅụ mmiri. Elu m nli. Dị na ayọ onwe m ịṅụ mmiri for 2 days. Nke 3 days ka m ji wee test mmiri. Na ka m mesịa. Dry. Wee ya. Dry fasting. Dry No water, no food. Dry. No water, no food. Okay, but how strong ndị? How many Christian ga-eme ya today? I did it. How many Christian ga-eme ya today? Maka onye nwe ga-apụta sị iji wee na-eme nka okwukwe ga-esiri ike. Okwukwe ga-aka na okwukwe m si ike. Ebe ọ bụ na na-eme vigil anọ m ya. Ana m eme vigil every Friday ma ọ bụrụ na m ejere ụka na my house. Ọkụ 12 mbinye ya. You know? Onye ọbụla na-amara the story asị na m reason nje eme dibịa. Mgbe ife niile a ka emegide business m wee daa. Iji m ụjị ya emekọtara onye na-ebu abịa n'aka na-ego abịa n'aka ya wee kpọọ m bunye m abịa 600,000. Mgbe a ka m nweta connection ije Spain wee lekọba afịa m gbaba visa. Anọ m na nlọ mbọsị mma aba plane mbọsị m na-arọchị ka m baa plane na airport. Emiti ya m mfụ ofu agadi nwoke ọkpọ m ọnọdụ otu a na-amụ m ọkpọ m Emeka nzi ọsị m ebe ka ị na-eje nsị ga ndị obodo oyibo
ọsị obodo oyibo ya ọchapụ na ọsị na chi ya azụ ka nje mebe dibịa na nwere obodo oyibo nna eje nsị ya na-asị gị si ya na asị julu gị ọnụ si oligosifa ya gbawa gị ọnụ si ya ka ị ga-esi wee bụrụ enemy of my progress ya na obodo nke na m elugo obodo oyibo na Spain ka m na-eje anyị aba m plane ruo n'airport onye ga-akọwa enwe m ike ịkọwa nwa ife mere nji eji deport am from airport to Nigeria nweta onwe m na Nigeria airport ozugbo deport am ozugbo nweta onwe m to the nearest plane and return am back ama enwe m ike ịkọwa ife mere mụ nọ ife mbọsị nji wee kweta na m ga-anata ụnọ bụ na mụ nọzi biznes m dagidezi biko akpachazi m ife na afịa fọzi na chedi m bụrụ 350,000 chego onye na-ele afịa 3.6 million afịa wee dato 350,000 ejidogo m ebu ile m afịa ụgbọ wee nata ofu ụbọchị ka m jere ịgba ọsọ afịa ajụzia m nke ewere ọnụ m wee jebe na be ndị welia gbagolo enu step eji agbago n'elu ka ndị mgbadata wetazie ife onye a chọrọ na chedi m ka mgbadatazie mfe ofu agadi nwoke onye Yoruba ọ ka ga ezigbo nka nwoke ahụ na-agbagote the step dị very narrow ofu onye ka ọ ga-aba wee gbagolu sị ka nyeli efe ka ọ gafee n'okenye ka ọ bụ nwoke nụ na-agbagote bata kwụsị ọkpọ m ọmọmi sumọwaju jekin sofi ọyasale lọsiabule mụ were ọsọ ka nnaba n'ụlọ nwa m mụ bịa ka nya gba m eziokwu mụ were ọsọ ka m gbanaba vileji mụ naba vileji na ndị ga-akụzili m ife ha na-eme mụ na obele oge ba anwụsịcha na ọ bụ na ba anwụsịcha m ma atagide abụ wee nwụrụ na m wee ike kọmiti suicide wee nwụrụ mụ were ọsọ ka nnaba vileji ka nje ka mfụ ndị a ga-akụzili m ebe nweta ọnụ ịmago onye na-asụ Yoruba ka ọ na-asụ ma mụ na-anụ ya ana m anụ Yoruba na ọ na-amachara m asụ nweta ọnụ ka mmalụ onye the man na-agwa o nwere m fọrọ n'azụ m tọnụ ụzọ ka m fụ the man ọ bụrụ na ọ disapia agụ mbọsị ya ka m ji wee kpọọ onwe m ọ bụrụ ọdịnala nlọ ntụ onwe m mbụ ka mma mọ nlọ ka m na-alụ ọ bụ na ọ bụrụ nlọ nọ n'ife one on one mbọsị ya ka m ji decide ya wee kpọọ my mother ya ana m anata ọkwa nlụ agụ ọ bụ na ọ dịgo mma kwe m nwa natawa village ọlụ agụ a ka nna ya 2017 April 21 ka nnata can never forget the date wee lụọ agụ akwa na abụ ka nche nata ịmago ka nlụ agụ kwa alụ agụ mgbagobezi ya nwezi ihe ọzọ nje bidonu ka ndị ara anụmaka ọlụlụ agụ a ka nna ya now ego ndebelụ ka njili gbaa moto wee naba mebe ndị nke ọzọ mesịa onye egwu onye mkpọrọ ka o tielu m egwu na m lụrụ agụ ma ibe na wee gwa m sị m na ndị ọlụ ya na va akpara akpa nya wee chaji ya m ego na ego nya chaji ma bụrụ ego ejidekwana m ụgwọ nje si n'ego na ụkwụ anya ndị mmanya gwa m na fa bufere m mmanya ebufere na emechakwara nzikwa esisi butakwa nakwa ejidekwana m ụgwọ nakwa ya ibe anara m ego moto m now otu at instance now nkwadobe a na-aka nnachi ya azụ abịa na chede one naira akọm n'aka this is what happened ma nkwasa ego abatawa the man na-ekochi m na-akụzili m gbasara m otu mmesi wee na-eme wee jee kọwasịala ebe a o wesị m igwegodola ọjị ka nje gwa alụsị ahụ maka mụ na ya kwado nlụcha agụ ka mgbago mụ jee gwa alụsị ọ bụ na ọ dibịa ka ọ chọrọ ka m mee maka aga m alụchala agụ ọfụ ngwa mmalụ nna adịba agwa onye ọbụla dibịa mma ọmalụ ebe ahụ ọ chọrọ ka m mee nya zukọ m maọbụ ọ bụ na mmadụ ka ọ chọrọ ka m fụba nya zute m mmadụ dade m gosiri dị ọfọ mmadụ na-abọ chọta m nazi afa na-efu ezi nwaanyị na-abọ chọta m sị m na fa nụlụ na m lụrụ agụ na m ebidogo dibịa nkwe ọ sị m biko na fa n'ọkwa na idi ka fa chọọ emechara ofu onye kpụrụ efi bịa ekene under 1 month nji wee mele ekpele ọ kpụrụ efi bịa ekene dachi m 200,000 ewebekwado m ego nwe wele 200,000 onye a dachiri m wee send the my sales boy si ya jee ka o bute abịa na m abatabago jaje ebute abịa o wee were ebe a wee lue na bụ onye na-ebute abịa ọ na-ejekwa sinsi ya ọ na-ejekwa ebe a agwa na mụ na village na mụ na-abata abatalu onwe m fonu na-adịsịrọ mma ebuile ọnya ka o chenjikwa otu anyị si eme ya the man ọda fonu na aka debe peke gị da 200,000 na aka debe kpọọ m na fon Emeka nzia ego m ụka afọ
ejidego m nka mfọ oha o otu aka si wee ka nọdụ nwe jegwu dị ma sị m ọgwa m gwara alụsị nya gwa m ife mmemme oduta m mmadụ onye enye m ego mmeji na-eli nri nwere akwado ahụ dago iwele aje tụba biznes oge otu aka si wee nọdụ nwe jego ọlụ ya ọjọọ ọzọ si ya ngwa iwe ewe ya na ma mpọzi na ma nọdụgo vileji otu aka si wee lụwa ọlụ no mmiri ikwesịkwara na ọ bụ na once in 2 months ịbịakwanụ gbam maka na ife anyị na-eme bụkwanụ ife ndị Igbo anyị na-akwado ndị Igbo ndị ịma na enwe ndị a na-akpọ onye ọ dị n'aka ngwa bụ onye ọ dị n'ọnụ onye ọ dị n'ọnụ ọ ga-adịkwa ya n'aka before anyị gaa n'iru enwe ife nchọ ka anyị kpatụ aka so ọ bụgodị na anyị na-aga n'iru at least ka m make sure na anyị kpatụrụ ya aka at least kịta ịka nwere ume ọfụma ka ịgbatụ ya obele ọkpa ịbụ onye omenanị ama ama ọ ka m kwuo onye ọdịnanị ịbụ onye so na propagate anything omenanị na nke ikpeazụ a gọọmenti ebe anyị nọ maka na asị na agasịa Chukwu ọ bụrụ gọọmenti mgbọ gọvanọ anyị bụ Charles Soludo bịa ọ dịka ọ bịa maa iwu maka ndị dibịa and enwe ndị nyabụ iwu bịa metụ ndị na-asị anya anyị na emu ọnwaka ị na-ekwu anya osokwu insecurity nwere ike ọ bụ na osokwa n'ife moji wee mazie iwu si biko onye m na-eme dibịa ma ọ bụ omenanị na ị ga-abịa gọọmenti amalụ gị enye gị laịsensị enye gị nke nwa ịdị accounted for ịghọtago afụgo m some video imegasị some kwugasịa maka ya fụkwa ndị nwecha opinion mana achọrọ m ịjụ kịta your own opinion na mmile nwilo kedu ife inwe ikwu maka ife gọvanọ kwu maka ndị dibịa ije denye akwụkwọ regista with the government kwuo ife ọ na-alụ kwuo nke ọ na-agwọ gaa n'iru mmiri ife melia bụ na with my own ụdị omenala m na-eme na ma nọrọ ọcha achasị gbute maọbụ ọ bụ na ọ chara achasị gbute a sọpọtụrụ m ife gọvanọ kwuru sọm ka m na-asọpọtụrụ ife nsọpọtụrụ n'ife gọvanọ kwuru bụ na o tego aka m bidoro wee gwaba ndị be anyị na ọgwụ abụrụ omenala dịka otu m si wee gwa gị mbụ onye ọbụla na-agwọ ọgwụ ego bụ chi gị ka ya na-amụ aka na ibe na chi gị bụ list ya ọ sị na olu ụtụtụ ilie rice olu ehihie ilie beans olu mgbede abalị ilacha ube ka esizi mba si kpokọta ube ma rice ya ọnụ ka ilie ebe ncha na ụtụtụ a ibe a ga-eme echi nya mebe tata o nwere onye ọbụla ya agbachie ka nya gbọva ọgwụ ka chi ekweta ịghọtago ande ọgwụ agbọ na-etinye ụmụnne anyị ụmụaka anyị awa youth now ọgwụ ọbụ a na-agba agbọ na-etinye anyị na bondage ga-abụ in the nearest future na ibe ga-ayị ala ga-akali so many family ga dị useless because of ọgwụ agbara agbọ in the nearest future onye kwesịrị ịbụ a pillar ga-abụzi stopping ọ ga-abụzi okwute ga-etufu na main road maka na ọ nwezi ulu ọ ga-aba ọ bụla akara wele mmadụ ọ dịga ka ngwaba ndị be anyị na ọgwụ agbara agba bụrụ omenala anyị iche ime omenala wepụ ọgwụ onwe ndị nna agwụ ya iche mana onwe ndị ọ kachacha ewe iwe onwe ndị nna agwụ ya iche ma ndị ji ekpọlụ biznes ọ na-ewefe iwe mgbe nna mụba na-eme omenala ebe edebere oke ite mgbe nna mụba na-eme omenala nwaanyị asaba na-ewukwe ịnụlụ maka nwaanyị asaba ị ma na ọ rịịlụ na ọ bụrụ sọ nke ati na fim yes nwaanyị asaba a na-eje anwụalị ya ọ na-ewu ma nna m ejere ọnwụ ya kezi ka o yesi bụrụ m ji anwụ ya mgbe nna mụba na-eme omenala enwelu ndị a na-akpọ onwere ọgwụ a na-akpọ oruru na-ewu oruru emechara tata ọ bụzi ya na ọnya bụ secret society ndị ji mmadụ atụ ụtụ yes mgbe nna mụba na-eme omenala jee jigodu jụọ ya grandfather si kedu ndị gbọrọ ọgwụ ego na bunu na ọgwụ ego bụ oruru bụ ọgwụ ego jee jụọ nna gị maka ndị gbọrọ ọgwụ ego na bunu ka o gosi gị family
ka ị na-anya ka ịfụ na many of them bụ useless ịbata ebe na-afụ ma mbe na-afụ ma so many of them so many of that family enwere ozi nothing to write home about so many of them ekili ago eji wazi gị na anọ na be odogwu atụbe onye ụjọ aka no sorry be onye ụjọ ka adị atụbe odogwu aka maka be odogwu ada abịa abalị ikiriko na ekochi ya maka na ịgba ọgwụ bụ na ị na-emezi odogwu imebego odogwu wee gwaba ọgwụ ma oke ite ma udu akọ mmiri ma oruru ma aba ma garimavia ma ọkaime anya ụla ma ịba bụ ọgwụ ego ka ọ bụ na futubọọlụ ịgbalụ na-arụ aja ga-abụ mgbe aka mgbe eru ọbansụ ọba konyu ma nwa dibịa gwara gị na o nyere gị 2 weeks ma nwa dibịa gwa gị na o nyere gị 4 days ma nwa dibịa gwa gị na o nyere gị 7 days ma nwa dibịa gwa gị na o nyere gị fanina many of them abụkwa ndị ori ka babụ many of them abụrụ ba makwa anya ọgwụ a maka na o nwere ezigbote ọgwụ bụ oke ite ọgwụ ego na-adọ na be mmadụ asị onye ọbụla debela ọgwụ sị gị na ọ debela oke ite na biya bụ wayo ka ọ na-egwu gị oke ite ada adịbe mmadụ ndị abụgbolo ọgwụ ego bụ na ọfịa ka a na-edebe ya na aja ọfịa ọ da adịbe mmadụ oke ite na ọdịbe gị mmadụ ama nnọdụ ya makwa ebe oke ite makwa fọs imelu voku ivokulu fọs anọdịbe gị mmadụ agba ọsọ nwe ga na-alarụ ụla na dị ụlọ onwere ga na-alarụ ụla na dị ụlọ so onye ọbụla gwa gị na o debe ịbataru afọ 1000 pot asị gị na ndị mmadụ ndị nya lụrụ ọrụ ndị nya lụrụ nka nya kele onye nka nya kele asị wayo ka ọ na-egwu spirit anọrọ di ya spirit na dị oge ebidia na biya spirit na dị ọma mbidia ọgwụ bụ na ya afịa ka ihe ejeje gbata ha na ejedebalị gị ya na ụfọdụ bụ na burial ground ka a na-eje edobalị anya ị na-eji mbọsọ ọbụla ịchọ ilekwa ị gaa aja elekwa anya ife ihe egbuli ije ebe aja egbuoli anya ọkpata ike ka ọ nwee ebe obe ka ọ dapụta na n'obodo bịa gbuwe ndị mmadụ oruru a na-agba gị ebe anụnwa bụ na nwatakịrị ada ebe akwa n'ebe oruru dị na nwata bee akwa o were nwata a ọnya ka ị adọba n'ụlọ oru a ka ị adọba n'ụlọ so nwa dibịa ọbụla na-agba gị na ọ debelu ọgwụ debesị ya nke a na-agbọ nka bụ wayo ka ọ na-egwu so many of them bụ wayo na asị na ndị mekanik emego amazi ndị bụ ndị ala so in that very aspect of nyanwụ irregulate ndị nwa na-agba ọgwụ maọbụ nke nwa asị mụ na ndị be anyị ada agwa ọgwụ mgbe gboo gekwa ntị maka ụfọdụ mfe ebe a na-agbakasịfa arụ nwaanyị o ji kwuo ebe a mmiri a na-akọ elika na ụfọdụ sị na mmụ mele gọvanọ ji wee kwuo nya bụ ibe o kwuru yes ọ bụ na mmụ mele gọvanọ daalụri nne ma ọ bụ na mmụ mele iji wee kwuo anya maka na alụ ibe mbụbụ nze na ọzọ mvụ alụ nkwuo na alụ bụ alụ ọ bụ na alụ ọ bụ mbụsị gị na ọnya bụ alụ ka ọ ya bụ nkwuchi igbuo m tata nwa ezigbo ọnwụ mbịa ụwa ọzọ nkwado ọfụma wee bịa ọ bụ na nkwuchi anya maka na ekwuchego m okwu agba m egbe m napụtara na soshal midia bịa kwuo efesi mgba m face to face so ọ bụ na ọnyịnya ga ọ ya bụ nkwuchi nwụrụ tata mmalụ na ọnyịnya ga m kwulu na m gwalụ ndị be anyị na alụ bụ alụ si wega n'ọnụ kwue na ebe a bụ alụ masị akpụ na ya akpụ ọgwụ ego na-eli mmadụ o nwere ọgwụ ego ọbụla ịgbalụ n'ụwa na-eliru mmadụ ọ bụrụ ọsọ mmadụ abụ oge eli in the future ife ọ ga-eme ọgwụ ego bụ iweliza zakọta akara ka ụmụaka gị niile ilive ego asọ gị onye ga-anụ nwa gị nwaanyị nọ na problem onwe ego ọbụla ọ ga-eweta vanishing akpaghị ya mgbe gboo ego akpali mgbe gboo ka ị na-akpata kịta ego abụ ịkpata kịta bụ juzu akwụrụ ijoso na-anakwa ịghọtago so everything ị na-abụ ịnụta ụdị nwaanyị ịnụta nwaanyị from that such family ọ bụ na ị na-atụbụ afịa gị na-ada mmiri nwaze nke ị ga-afụ ibido from square one onye mere for so many people ji wee nụta nwaanyị nụtasịa nwaanyị ibu icheke ndị mere ajọ dibịa mgbe gboo ada anụ nwa bụ anụ na ịnụrụ anụ nwa bụ edo ụbịam ụmụaka ya da-aga n'iru ama m na-ekwuchi anya ụfọdụ ndị be anya asị na nwere ibe bụ ọgwụ ego ibu mmụọ ma isi na enwere ibe bụ ọgwụ ego ibu ewu ma isi na enwere ibe bụ ọgwụ ego so many of that ọgwụ so many people na-aga under your nose bụ ebele isi mmadụ were gbaa ọnya ebele pasị mmadụ were gbaa ọnya na nwa na-efu n'ụlọ ọgwụ tata bụ ọgwụ ego minimum bụ ọgwụ ego na placenta nwa furu bụ ọgwụ ego na mmadụ bachara mbọ aka ekpolie bụ ọgwụ ego many people megide business da tata bụ na eji gị gbọlụ ụfọdụ ekpolu ntutu isi gị wee gbọ nya bụ ụfọdụ paadị ụmụ nwaanyị efue o nwere mgbe pantị wuru
maka onye ga-asị gị na ọgwụ ego onwe ichetakwa mgbe panti wulu icheta mgbe nsị wulu onye nyụ nsị akọlụ nsị ya kedu ibe eji eme nsị ọrụ pasị mmadụ ka ọ bụ ihe a niile bụsị ebe a na-ekwu oke ite ga-eji akwado nke wupụ ọzọ ewute ịmanụ nke na-ewu kịta nke a na-ebala ụmụ nwaanyị kịta nwa amara onye mara ihe nke na-ewute so many of them so akwadolu m gọvanọ ma ọ bụ na nke ahụ ka ọ chọrọ iregulate ya regulate enyi mana nke nna kwadoro gọvanọ bụ na gọvanọ of Anambra steeti malụ na ọnya bụ gọvanọ ndị isi dị mma na Anambra bụrụ gọvanọ ndị ala na Anambra bụrụ gọvanọ ndị dibịa na Anambra bụrụ gọvanọ ndị pastọ na Anambra gọvanọ onye na-egbu mmadụ na Anambra gọvanọ onye kidnapa na Anambra gọvanọ ndị ezigbo mmadụ na Anambra upcoming politician gọvanọ ba ka ọ bụ student gọvanọ ba ka ọ bụ batazili wee kpọọ oke gọvanọ wee dị bold enough wee batalue without looking face even the governor the past governors no governor have done that or bụ the first governor in the history of Anambra ịbatalu wee declare Anambra state as a Christian state. That is one thing ngwale governor anyị si ya n'okwute ya and anyị demand the apology from governor. Ọ bụzi alụ na ọ gwala anyị na gọvanọ ndị ụka ka ọ bụ ka anyị bụ ndị gọvanọ omenala chọwa gọvanọ nke anyị ka anyị malụ na nyabụ ọka iyi ekewazị na oke iyi ekewazị ọka mmili si ya mgbe anyị kwọwa nke a ka nyanwụ amazi anọ ndị nke a ka ọ dịlị ọ bụ na gọvanọ ndị ụka ka ọ bụ nyagwa anyị na Anambra steeti abụrụ ọsọsọ ndị Christian dominate ya anyị nwere ndị omenala bụ ibe nna Soludo melụ omenala ọ bụ na nke nwe jebo ka ijebe n'isi onwe gị ije site n'ala anyị ihe je sitere ụmụ ụka and Soludo cannot be more Anambra than me no gọvanọ ka ọ bụ you a governor does not mean na ịbụzi Anambra more than me nne m bụ Anambra nna m bụ Anambra nna m bụ Anambra so mụ na ịma mbụ Anambra more than me ife ọsụzi m ka m believe wee n'ụka ị na-eje sị m na m bụ Christian. I can never be a Christian from ife nji anya m wee fụ n'ụlọ ụka ife mere m mee Soludo o ji eji ọnụ kwu ihe okwu I can never be a Christian. So anyị need ka Soludo address ya that thing gba anyị na anyị niile bụ ofu if ọ bụ home for all everybody is allowed everybody is accommodated nye jene kpaba oke kwue nọ ndị ụka ka ọ na-achị nọ Christian state ka ọ bụ ọ nke abụ nke nna akwadoro m ya ọzọkwa bụ ọ si anyị na anya machụzi aja na mmili nke abụ m nke a ga-akpa asọpọtụrụ m ya ị na-ewe nke gbasara aja mmili ibe nji wee sọpọtụ onye ị na-ewe bụ na ndị social media native doctor na eze nwaanyị abụzi otu anyị si eme ka basizi eme abụzi otu omenala si dị ka basi eme mmadụ ga-abatali okpuru efi bataluo na mmili foko gbupụ ya wunye ọbala ya bulu ozu efi tinye na mmili ozu efi anọdebe adiketi ya ọ bụrụ omenala nna anyị ba that is not how we practice it. Mbọsị bụrụba bụ iwere efi abụ etunye na mmili na ndụ ka eyeche anya agbụ niile egwu efi egugota na mmili be anyị na-abụ ịbata mgbe abụ onye ọbụla ya gwa onwe ya eziokwu toro na village gwa mgbe ya abịa na Disemba ịbata na mmili agwa gị na efi eji chụ aja dị ife na-ewu eji chụ aja dị ife na ọkụ eji chụ aja dị ife ọ na-akpaghalị eji echụ aja na mmili ọ na-akpaghalị n'akụkụ mmili a ịchụ onye ọsọ obere oge ọ nachi ya azụ ụfọdụ ọta ncha o nwere ewu na-ata ncha ma ọ bụ na ị na-egwu mmili ị na-echu mmili village a na-egwu mmili ewu eji chụ aja na mmili a na ụfọdụ oge ọbịa ta ncha ncha iji awụ arụ ewu eji chụ aja ada amụ ya iche ede eti ya ebe na-eji achụ aja ịchọ ka ibulu uke mmadụ butere ive si na anya ada amụ nwa nye were ewu a wee bụ ive ọbụla mele nya ada amụ nwa spirit ọbụla spirit niile esi na ewu a wee pụọ na arụ ya ọ pụtọpụ ya ijeje mere iwe gị the spirit esobekwa gị so nya mere eji agbalị ọsọ nya mere eji asị ya asọ ịghọtago so ndị a na-egbu ewu ma ndị na-agbagbu ya gbagba abata agbado ewu a na-ewu aṅụ mmiri nwugide mmiri nwụrụ arapịa ewu eko afọ na mmiri nọrọ ebe a na-esi isi that one is very wrong. Even the water goddess does not like it. So governor, top hand for you for that very part. Man, ọ bụrụ ọzọ asụsụ na aja mmiri. Ụfọdụ bụ aja mmiri ka a chọrọ wee mụtafa. Ụfọdụ bụ aja mmiri ka a chọrọ nụọ di. Ụfọdụ bụ aja mmiri ka a chọrọ biznes wee gawa n'iru. Si regulate ya, ọ bụrụ plastic si kwesị tears na plastic na mmiri. It's allowed. Na ọ bụrụ plastic ka eji bụ achụ aja mmiri before. Si wepụ ya. Ife abụ ife kwesịrị ịkpa akpa. Ọzọ wee bụrụ na ọ sị na ama nchụzi aja n'ụzọ. Gọvanọ ikwutere ya aja ezi bụ aja ọgbọ na uke onye uke na-eso onye na-alọ nlọ
lọnlọ bụ ebe akpati ozu batara bebe ebe aja ezi ka ọ ya achụ bupụ akpati ozu ya n'ụzọ n'ezi gbala ịtọ onye lọrụ nlọ na ọkụ ụgbala ụnụ ya bụ aja ezi ka ọ ya achụ ka ọ dị eme na onye lọrụ nlọ ebe ọ na-afụ onwe ebe ndị nwụrụ anwụ nọ bụ aja ezi ka ọ ya achụ ka ọ chụpụ ya ka ọ nwụda abatana onye lọrụ nlọ ebe chadi egbala ọkụ bụ aja ezi ka ọ ya achụ onye lọrụ nlọ ebe ọ na-enwe asidentị na nlọ onye lọrụ nlọ ebe ọ gbalie egbe bụ aja ezi ka ọ ya achụ onye biznes ya na-ada bụ aja ezi ka ọ ya achụ onye onwe ike na nwụ na bebe bụ aja ezi ka ya achụpụrụ ya so gọvanọ ekwesịghị iregule kama okwue na ezi dị otu a dị otu a sa achọzina si ji ebe dị otu a ji achọba that is yama na anyị niile abụlụgo ofu so ife anụnwa bụ ife ndị nsọpọtụ na ndị nna sọpọtụrụ n'ife okwulu no. So the worst thing dị ebe bụ na ọ gwara anyị na anyị niile bụ Christian state abata na ọma mbala ndị na-eme omenala kalị ndị na-eje ụka na ọma mbala bụ ebe nsi ma agụleri ma mmuleri ma ọma mbala na oyi ma nteje ma ọkụzụ ma ịgbarịa ma ndandọ ma achala isi anyị niile ndị na-eme omenala ebe a ka ndị na-eje ụka population isi anyị niile anyị bụ Christian mba gọvanọ fichapụ ọnụ ikwutarị ya ọ bụ na va na-eje ụka na befa obodo ya ka ọma na obodo ị na-amara afịaba n'azụ obodo ọ na-amara afịaba n'azụ I can never be a Christian so okwu bụ okwulu wee kwuzie na Anambra niile bụ Christian state ọ dịrọ mmanya kwuyeli anya then abata na nke license nya bụ gọvanọ Igbo decide la ọnya bụ the security ifenwa ife ọ bụ na okwulu ga-eme nke license enwe many problem with that si mee ibe license ama si menekwa anya n'anya ọ bụ na agbawa license ndị ụka gbabakwa nkeba ọ bụ na agbawa license si ma wale ndị na-ese enye nwere ndị ụka gaba anya anyị na onye bi na nyo mali nyo abịa onye na-azụ ka ọ ma anya onye dibịa maala ajọ dibịa na ezigbo dibịa na nke bụ onye ụka amarọ si enye na ndị ụka gaba anya anyị igazi ọsị na PG ọ bụ na PG na-eje ụka inye na PG inye n'igwe na igwe niile bụ ụka gaba na-eje inye n'igwe si rụọ ndị omenala each village wee representative ndị bụ ndị dibịa ezigbo dibịa ka ọ malị ndị ọ ga-enye laịsensị ọ ndị a bụ bibe ga-ejidele gị ndị bụ ndị ajọ na ndị na-abụrọ ndị ajọ so ife gbasara ife laịsensị adịrọ bụ many problem with that and Adam chọ na o nwere onye omenala wee problem with that odo na ndị nna nna anyị ba emerekwa anyị edeterekwa laịsensị mbọsị bulugbo na mbịa da-apụta ụlọ anụ na oyibo bịara abịa mana license I have no problem with that. Onwere any problem on there. I nwere akọpụlụ iche ịchọ ka ụwa nọ. I nwere ife dị n'obi ịchọ ikwu gbam. I nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ. O nwere akala aka izolo ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for. Bịa na gbam ka ụwa n'onu yi. I nwere business ịchọ ịkwụnye n'ọkụ. O nwere product ịchọ ka o soro na gbam. Ịchọ ka ife ị na-ele, ife ị na-eme na-aga as viral as gbam. We are here for you. Contact the number on your screen. Ka ikwunye n'ọkụ ka ịfụ na ọ na-eme. Adamuaka, Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself. Thank you.